Hey, you can't do that. Come here, Afro. Guess what Benz yard? Ah, man, I be an noge. Would you come here? Hi, Chief. Would you come here? Ah, no, man, the question I didn't know. Ah, yeah. Oh, sorry, get us. In some way, I go for what? Moto muneli ko yele mechanic we bia weli e ko o fix ye nya ofuma. So, ke won ina ne na gwa gi ase mugi onye abịala na igo mafia me full alert bie nye ngwa na my regular customer. Bie nye ngwa na my customer ka obu. Ndị be ma na-enye m nsogbu. Hi Chief Udo Akomili. Ezine Marco. Hi Chief Udo Akomili. Ezine Marco. Ezine Marco. Kesi be jika ifu bana afọ. Tegodi nke eji mineral na ka ọ dị ka onwe ndị na-eme bonanza. Ekele free. Ese na-eme. Bịara na mapa jakele. Ọ gosi na mbali ga ebe wolisi. Na chete na azụ no. Ogene dị. Ọ ka esi ewe iwe. Anakoma mo njakele. Ife otu anọ we biwe ihe je wesikwa comedy show me Kode mkpali na akpali. Always ke comedians we weli ime ihe joke iwe bezie iwe ebuko nwoke asị ka nna asị na nkwulu eziokwu igonugo ihe tie n'ọnụ sinsi mụ na iji wee malụ mana kwa ejiri go ego nke minera egonugo mamugolu nke ọ dị egwu ọlọbe m ka ị na-eli nri ụtụtụ ehihie n'abalị nke ekwuzi eziokwu ọgbawa ya arụ jabeja nwayọ ya nụnụ ọkwa mụ kpọọ gị gidi jem na nke high chief ibe mụ ọkwa m biye kpọọ gị kedu jem bedde na nke high chief Tobechukwu Okoye ichi ọ napụlụ dike mma na dioka karakata ịmara ya the CEO T-Star Nigeria Limited ya amakwani ya nwoke nwadụ nwa malụ mmadụ edu oji amara m na onye malụ mma na-enwefu ego nwoke na-asọrịrịrị the youngest ichi enwe na Anambra State go and verify amanụ m ya na ọnụ ọ kwagola anyị ọnọdụ ivu nwunye bụ Iyom Chika Okoye Osodieme Ugosemba ọkwa ịma imeketefu nwunye onye nna agwa gị ọmarịcha nwaanyị ọnụ na-achị ekwewa ị na-alakọ mụ na high chief na-emebe ide agwago m ezi ya na nye tekozine mụ na ya ego ọnụ because ego tekola anya n'obi na-esela anyị na-abụ aka m echebela onwe m bedde ya ịghọta mana ogbochiri mụ onwe si ya long life and prosperity ọ ga-adịrị ya na mma amen onye ọbụla cheli ya je echiche ga-eji a na-azalụ mmele amen ọ na-eje na-abata amen so ọ bụrụ iwe na-ekwu the difference from iwe anyị na-ekwu iwe anyị na-ekwu bụ akparịsịta mbọsị ọzọ nwere mkparị mana igonugokwe n'ihe wite ego yi zuo ike igonugokwe n'ihe ike bụ ọlọsọ gara kwuru n'ike nye ike ị na-eli ọlafrika si na ọnọta Desemba na mụ na ya abụ o nwere ihe na-anụ isi ya ịrafụ waya on ya bụrụ waya mmadụ na-ese goof na compound a ofu mbọsị ndị amụyalụ m ụlọ ọkụ kedu onye na-ese efe a ka anyị fụba na-afụ ka afọ ihe chebe dị nata na ọ bụ na ụlọ ọnụnwa awọgolu dọst kedu ihe ga-ekwu ịmaga na one bag of cement atọrọ m gị kwụrụ bacha bilin ịmara ihe cement na-ada ọ na-esi na alụrụ m ụlọ ma anyị jeche ebe ndị enye ọkwa Pablo you won't burn down my house ọkwa gufu karịa ka ọ na-ese kwa ka aka gufiera you won't burn down my house you won't burn down my house aka banali mba kwa jumbo nwa ama na-ese you won't burn down my compound abanali mba ịma na Dubai ka anyị na-eje Abu Dhabi but ọ na-adụkwa mma eche anya wee jebe obodo Igbo yọta ka mma na ị na-arịa onwe ya na-akpọ selipase ị na-alụse pasị alụmyanse ọ ya ga ilu airport ndị ọcha na-abịa na-aba a na-asịkwa isi dụa kọmmiri na-apa ịghọta ihe ekwe na-asị ama epozọ mfrento ọ na-apụrụ dịka mma a na-enyezi iwu aka mma na-esi a na-esu stamp ozugbo na passport na Canadian or Abe Ghana. No be your regular. Make I test them. Give your landlord make No, landlord, leave this one. No, your landlord make you kiss small. No, you no fit take this one. Bring am more. Landlord, this one no be regular. Leave food. Yeah, give me. Give Udo. You with the smoke, you don't build duplex. Hey. Arafia on kana. I am yanyi no nya. Ah! Udo akomili. I am one ibata. Landlord, is you. I want drago. You gonna coach here na here. Emi sigo ma nwolo.
Ai misi go ma nwolo. Ese chekwele se wolu mbiko. Nke a tọkwanụ m ọnụ. Udo wayo lo. What's going on here? Udo. Pablo. Udo. Ada collect. Udo akomili. Landlord, let's Pablo jide go di smoke ka ma go di memu ya. na colosso. Landlord. Kai si Udo akomili. Alabuli kama. Landlord, open mouth. Happy birthday. Landlord, drengare, open mouth. Nukuo no gari Udo akomili. Ete mi le se fuge before. Landlord, open mouth na. Alabuli kama. Landlord, open mouth. Happy birthday. Hey! Ona budi ka ya zikwa bia. Hey! Landlord, calm down, open mouth. Football man. You think it's a joke?